See her Brazilian weavon, Messi ha ma lipstick, mi funu mi. Oh ya mere ụmụ nwaanyị anyị niile enweghị onye chọrọ ịdị ka ọ n'Igbo, onye ọ na-achọ ịdị ka ndị ọcha. Because a capitalize ya na-ịdị ka ndị ọcha ịbara uru. Eziokwu Chineke ka a na-ekwu ebe a. Esenje Gabriel onye ọcha, Esenje Peyure onye ọcha, Esenje Michael onye ọcha, Esenje St. Benedict Padua onye ọcha, Esenje St. Basilica onye ọcha, Esenje Ekwensu ọ bụrụ onye Igbo, ọ bụrụ onye dị oji. Ka eme na-ekwesị adịghị ọcha. Ife ndị ọcha na-agbanwe na ngwa onye Igbo, ngwa onye isi ojii bụ ekwesị ha gba. Ikwere? Ka ife mere ekwesị dị isi ojii. Ife ala aghụghọ. Agwara m ndị mmadụ si na ọkwa aja m ma chụọ aja m ụbọchị ọbụla o ruoro m chụọ aja. Enwere onye chụọrọ m aja n'elu obe. Ana m achụ aja niile m na-achụrụkwa echi. Enwe onye kwụ ụgwọ nji n'obe, ọ ma na otu a gbara moto bi ebe a aga m akwụ ụgwọ. Ndị ebe na-eletere 30 buru ya free, mmadụ akwụọ n'ụgwọ n'elu obe. Esi m na mmadụ kwụrụ ụgwọ n'elu obe. Esi m na mmadụ kwụrụ m ụgwọ niile nji n'elu obe. Ụgwọ ụlọ mee spai, landlord akọrọ m aka, nkwụ ụgwọ. Nche ịba moto, nkwụ ụgwọ. Nche iri nri, nkwụ ụgwọ. Esi m na mmadụ kwụrụ m ụgwọ, onye awụdo onye ahụ. Nkekwa ọnụ chọọchị nwasị m ọ kwụrụ ụgwọ, nnekwu ọfụrụ ebe a, ụgwọ tat, agwụkwara m ọnwụ, akwụkwara m ụgwọ. Ife ọ gị asịrị na ọgwụ na ụlọ ike. Ọnwa omenala ka ebịa mee ebe a. Ka ha ghara nso mmadụ kwụrụ ụgwọ, mmadụ kwụrụ ụgwọ, mmadụ kwụrụ ụgwọ, ndị mmadụ na-anwụsịsị. Mgbe ndị Igbo na-akọ akụkọ anyị na-anwụ n'ike. Kemgbe e buru akụkọ ụmụ akụkọ a mebisie ụzọ ndị Igbo si ebi ndụ n'ime mmụọ. Na gboo enwe mmiri n'obodo anyị, ihe ahụ mmiri ka ọ bụ. So ndị gboo nọ na be anyị mgbe ahụ emesịa sị na afa achọ ka mmiri adị ebe a. Emere omenala mesi omenala ekpuo ya mmiri ya taa. Ndị Igbo ga-emewusi ya taa. Pastọ ole ga-emewu ya? Ife onye Igbo amara onye wuchi ya. Ị gaa na ụlọ mmadụ nọ kpọ ya chọọchị, kpọ ya ministri, kpọ ya nkewa. Ị gaa ebe a na-ebe akwa, Chimekwe n'aka mgbara akala. Eburu m mkpa bịa n'ụlọ gị, Chimekwe n'aka mgbara akala. Onye chiwu ka ị gara ụlọ onye ọzọ so na ya pụta ya ekwere aka ka ị gbara akala. Because ịma onye wuchiwu. Ị gbara onye wuchiwu, ị gaghị aga n'ụlọ mmadụ si ya Chimekwe n'aka gbara akala. Ịma na chiwu nọ n'ime. Enwefe gị na chiwu na-akpa gị na ya akpa ya. Kedu ife ka mmadụ ga-esi gaa na-eme n'ụlọ onye mmadụ rụsịrị kpọọ ya ministri nke ọrụ chọọchị nke Confederation of Power of God nke ọzọ na nke ọzọ. Ị ga ebe a na-asị chigu onye Igbo chọọchị igbe ekpere osisi God of this person, God of kedu ife mere chi nkelu, God of pastor nke God of fada nkelu, God of nkelu ya ọ na-enwe echi ma ọchị ndị nna nna gị ị na-ebido gị ka ọtụ ya bidokwa n'isi ka o nwee ike